Onye na-ewere ebe o si bido ewere ebe ọ na-eje. Ndị ụka na-abịa, ndị omenala na-abịa. Igbo na ije bụ ugwu nna ji bụ ohu ude nkike and ejikwasịkwa na unu ene ebe another one. In fact, ọ bụ ha kwa bụ ndị ehi. Mụ na nwanne m nwaanyị nne m a ga-akwado. We bring you warm salutations from the land of Akegbe Ugwu. 32nd of January 2021 is the day for the Akegbe Ugwu Cultural Festival. It is going to be an expression of culture with the presence of the sons and daughters of Akegbe Ugwu from the major communities and even the minor communities. It is going to be like never seen before, with the addition of new cultural displays like never seen any other place. Welcome to Akegbe Ugwu Cultural Festival 2021. They got full culture. Everyone will display. Who the joy of Akegbe, who the joy of Okanano. Man, everyone now based on Akegbe. Culture, you got work I did. Samara, someone. Akegbe be a very beautiful place to be. How you wish me boy Akegbe because you got a culture that okay boy Akegbe why you do na really boy Akegbe proud of boy Akegbe exactly thank you very much mo we na nke mevure myself obere ni ya ga-afuta ata ihe niile ga-abịa ebe ata ga-afụ ihe ọ ga-abụ ọfụcha ọ nara onu abịa ụbọchị ọbụla obodo a Akegbe Ugwu si ha chọrọ ime ihe ọgụọ ya agụ ịbịa fụ ya Akegbe Ugwu na-eme. Akegbe Ugwu bụ ndị jikọrọ onwe ha ọnụ. Onye isi anyị na kọlcha bụ onye ma ihe. Ọ bụ onye kpakọrọ isi ọnụ mara ka esi edowe ihe omenala. And ọ gara obodo anyị niile gburugburu wee wetache ka esi eme n'ọnụkụ wee jikọọ ya ọnụ chọọ iwefute n'ụbọchị taa. And ihe ọ ga-ewefute n'ụbọchị taa ga-akụziri ọtụtụ ndị mmadụ ihe. Ọ ga-abụ ụbọchị ọzọ kwa asịkwa mmadụ na-ewere ya Akegbe Ugwu na-eme onye ọbụla esi ebe ochido onye n'obodo oyibo ga-anata na-abịa ekiri maka anyị ga-afụ ihe dị iche iche enwere na-adịbụ n'obodo anyị ga-afụ taa bụ ihe ọwụ enwere ihe na-adịbụ n'obodo anyị a ga-ahụ taa and ọhụwa a ga-ahụ taa ga-enye anyị joy ihe ma gọvanọ Enugu steeti joy ihe niile ga-eso bịa joy and obodo a mgbe ọ ga-anọ n'obodo ọ ga-ejikwa obi ọcha wee na like ndị ọzọkwa bịara ga-eji obi ọcha wee na n'ụbọchị taa maka ha ga-afụ ihe ga-enye ha ọhụ ihe joy maka anyị wegasịrị ma ihe oriri ma ihe anyị BP cure ịma na ewere ihe na-atụ BP taata onye BP ya nọ na 240 ọ ga-agba atatọ n'ọma anyị ga-ewere onwe anyị n'ụbọchị taa site n'ihe nkiri anyị ga-ekiri ebe a maka ndị ihe na-ahazi ya bụ ndị maara ihe ndị Chineke nyere amamihe na Akegbe Ugwu and ha nọkwa na ihe a na-eme n'Enugu steeti so ekenere m unu wa bụ ndị yes and anyị na-eriwekwe ha isi. Thank you very much. Cultural Day tata. Ka ihe na-atụ anya ịfụ tata na Cultural Day nwere. Ihe na-atụ ịfụ bụ na ọ dị bụ na mbụ ka obodo anyị si eme ihe nke ha ya bụ ihe eji mara Akegbe Ugwu eze ọfụma antụ ndị be anyị tihụ n'uchu na ya na-emekwa ya ọfụma ha eji ọkọchị egwu so ya anyị na-ayọ Chukwu bụ ka anyị mee n'udo na ọrụ ma na-enwe nsogbu ọbụla ka o pụrụ anyị n'ọgụ na field onye ka anyị na-ayọ. Nwere ihe ọhụrụ ị na-atụ anya ịfụ tata ihe ọhụrụ a na-afụrụ n'afọ gara aga a ga-afụ tata? Ihe ọfụ anyị na-ayọ bụ na chechete ndị youth anyị ọ bụ ọsọ kọlchọ chechetakwa ndị youth anyị ha na-emekwe kọlchọ ha na-emekwukwe gbasara ndị youth ka ha na-progress n'elu so ya ka m nwere ike ikwu ka na ha na-akwado mmemme Akegbe Cultural Day tata ka ị na-eme expect ya na ọtụtụ ndị mmadụ otegara aka mfube no. Okay,
Phenomenal greenery, unsullied water bodies, beautiful landscape. Welcome to Akegbe Ugwu, the land of uncommon people. Akegbe Ugwu is one of the 4 towns that make up Okonano. Many villages and hamlets constitute Akegbe Ugwu, but for the ease of governance, these have been contrived into 5 autonomous communities, and they are Umuokwo, Umetuboma, Amagu, Atapu, and Obel. For the records, Ugunano remains the oldest village in Akegbe Ugwu, and Ugunano falls within the Umuokwo autonomous community. Akegbe Ugwu has far-reaching economic values for her people and the state. There is the Atavo Shallow River, which provides a rich source of irrigation for vegetable farmers. The Inyama River is yet another source of economic relief for hundreds of Akegbe Ugwu younger population. It is the home of celebrated intellectuals, established professionals, successful businessmen and women. 21. Obi bụ m saawole maka ihe a bụ annual event anyị na-eme every 2nd January n'ịbata afọ ọfụ. Anyị je gosi ndị be anyị na omenala anyị na ọmachi n'ọhịa anyị na-eme bụ ihe na-enye anyị obi aghọle, because onye na-ewere ebe o si bido ewere ebe ọ na-eje. Ebe a bụ ebe nke anyị si bido, and anyị ga-maintain kwanyere ya ugwu so no ihe ụbọchị nke taata ya. So obi abụọ kwasọ ma ndị ọzọ ma ndị ka na-abịa abịa obi dị ha mma. Mana etu esi eme na 2nd January ọbụla enwere ihe eji eme ya na 2nd ime na afọ na-eche na ọya eji emechi afọ ma ọ bụ eji emepe afọ. Enwere reason eji tie ya na 2nd of January every year. Enwekwe special reason eji tie the thing na 2nd. Mana all date na everything na-abịa with the inspiration and directives. They can inspired with a message. The message just came and I decided I made it in 2nd of January. So there wasn't any arrangement for that, and there wasn't any special meeting for fixing the date. The date just came and there were 2 years about it. Can buy the memory in 2013. A very no choose so yeah kind of challenges. Legacy na nkwado na nhazi ya bụ mmemme. Na ihe ọ bụla Akachukwu dị na ya ọ na-aga ọfụma. Ihe anyị na-eme abụrụ ihe eji emegide nwoke ma nke eji emegide nwanyị. So n'obi nke mụwa ekweghị nkwesi ike na Akachukwu dị n'ihe a. Enwere ihe nnọchi ụzọ ọbụla anyị wego whatsoever since the inception of this particular carnival. So Akachukwu dị ya. In summary.
maka ụfọdụ na-echekwa ka njọ ọnụ gị n'ọsọsọ na ihe ndị omenala ma ọ bụ na ndị ụka kwụsịrị ịbịa anyị mana ihe a bụ kọlchọ na ọ religion ya na omenala dị iche n'ịkọ mmụọ a sị ka jụọ gị ndị ụka nwere ike ịbịa ụdị mmemme a ka ọ bụ sọsọ ndị omenala ka emebe ya bụ Akegbe Cultural Festival. Ihe one thing ị ga-aghọta bụ na ndị ụka na-ejikọ ebe n'ụwa. Ndị ụka na-abịa enwe onye edere ụka n'ihu. Ndị ụka na-abịa, ndị omenala na-abịa. Ụka a na-ekwu okwu ya ụka dị n'obu because na before the inception of Christianity here in Africa, ndị be anyị maara ihe bụ Chukwu, ha ji kpọọ ya chi nke ukwuu bụ Chukwu okike. So ọ bụ ihe ụbọchị nke taata na enweghị onye ọ na-asọ nsọ ịchọkwa abịa wee obi aghọle mana ihe m na-agwa gị bụ ihe m megoro experience ma ndị ụka ma ndị na-abụghị ndị ụka nke ọ bụla onye na-emekwe bụ ezigbo ihe na-agaziri nọrọ ebe a anyị ejiri okwu obu mee ya ọ gara anyị nke ọma. Afọ m bụ Honorable Chidi Okeke. Chidi Okeke bụ abụ m onye ume etụgbọma na Akegbe Ugwu Ọkananọ Akegbe Ugwu eze. Na nkwado na nhazi mmemme a mụwa bụ Chairman Media and Publicity. And I'm very proud working with you guys, the Kazma crew. Thank you, bro. From Ilabuchani. Okay, sir. I'm a House of Assembly member representing in Kano West constituency. Okay. Enugu State House of Assembly. Okay. Take a member cultural day na for the video. Actually, my co-business take it out. Nsi na obi dị m ọcha. Mara na mama ya m na-ekwu. Ọ bụ na ewere ka obi dị ọcha. Sana m ekele Chineke na anyị fụrụ tata maka na 2nd of January abụrụgo day for Akegbe Ugwu. Ọ dị day ndị Akegbe Ugwu na-eji agbakọ mee ihe gbasara ha kele Chineke. Ọ bụ a kind of ikele Chineke. So obi dị m ọcha ma Akegbe na-afụkọrịta ụwa ma ndị nọ na mba ndị nọ many places na-eshebe ha nata ka afụkọrịta nwanne ha. So ana m ekele Chineke ime ka tata. Yeah, but it is on 2nd of January every year. And we remember on the 2nd. And we're reason to fix it about 2nd. Which is much reason. One ka Chukwu choy. Yeah, just Chineke just whip the 2nd down. And 2nd that very good, no. Like every year 2nd that. Governor of Enugu on be every 2nd. So they go like a date. Fix. But yeah, we have no reason to wait here about 2nd. Yeah, but what are your horror in them expect? I not try. Yes. Ma eyi ka eyi na agbata. Ọdụm na agbata. Ugo na apụta tata. So tata ihe dị iche ga-emetụta. Yeah, kemgbe ebido haziwe ya bụ cultural festival. Nwere ihe nnochi ụzọ ya nke na-akpọ challenges unu na-enwegasị na nhazi na nkwado ya bụ mmemme. As mmadụ a ga na-ewe
ihe mkpọbi okwu mana ihe mkpọbi okwu niile anyị na-enwebu nke anyị ga-akọntrolu so we are controlling it chukwu nyekwa anyị ndụ as human beings ị ga na-enwe challenges onye na-ewere challenges abụrụ man so as a man we expect challenges mana Chineke na-enye anyị challenge nke anyị wa ga-emeriwu anụba anyị na-enyere anyị aka nsogbu nke ọbụla mekwara anyị emerie ya anyị wee ike na-emekwa anyị obi dị m ụtọ anyị na-eme every year na be anyị obi dị m ezigbo ụtọ ọtụtụ ihe ka anyị ga-afụ tata ndị bịara be anyị ga-afụ maka na ihe a bụ ihe anyị ji enyere ndụ aka ịghọtago anyị adịghị eme ka anyị megide nwoke maọbụ ka anyị megide nwaanyị n'ọbụ kọlchọ ahụ bụ ka enweke gada ndị mmadụ ha bịa na-eghere ya gosi na ha nata Krismas gote ihe a nwere ka ọ bụ anyị na-atụkwa ya gọvanọ anyị bịa nọnyere anyị taa anya ma ọ dị ihe na culture so abụ mma wee gwure igba egwu na ihe ndị ọzọ dị iche iche ọ dịbịa kirire ya na gbara ya gị ihe ọgwụ kedu ka a na-akwado mmemme cultural festival tata ndị ka obi dị ụwa obi dịkwa m mma Igbo onye Akegbe Ugwu mba ndị ebe isi abụ m onye ugwu agbala echi ụlọ ndị ka isikwe nnukwu maka ihe a na-emewa ada nne m na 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 Akegbe ihe ga-afụta ya ga-afụ just Honorable Command Chinedu. Okay, sir. Maria Magona Tata. Ya na azaba ya ọzọ. Ọzọ bụ mmiri ewu 1. Akegbe Ugwu. Dị ka a na-akwado ya bụ cultural festival, ndị ka obido ụwa. Na ihe dị mmadụ mma. Ị na-ewe ya the atmosphere, hụ ka people dey happy. Ndị mmadụ na-ewe ọrụ. Because ya bụ ihe anyị ji eme ewe anyị entertain. Yọta. So ị na-ewe ya na hụ na ewegodoro ka atmosphere wee dị iwu na ụdị mma ya bụ culture na omenala nke a na-eme. Ọ bụ ndị nna anyị ha mewere. So ọ marụ nke anyị ọtọ. Yes. Ka eburu meta a na-awọ. Yes. Ya bụ na culture a na-eme every day. Ndị ewa uru ọ na-abara anyị. Achọpụtara ndị si na n'ọhịa ndị ọkọ mmụọ n'ọhịa ndị omenala. Onye na-abaghị uru. Achọ ka ịkọrọ ya ọha na eze. Kedu uru ọ bara ị na-eme ya bụ cultural festival every year? Well, uru ya bara bụ na ọma nkwe ka awa culture na alisi ụmụaka a na-amụtacha tata afụta ebe anụ ha na-ahụcha ka esi eme ahụcha mmanwụ dị iche iche anyị wechere na be anyị ihe bụ for entertainment na ogweghị eji ada agwọ ọgwụ na-eye ejighị ada egbu mmadụ na-eye not to entertain ourselves gwụọ ọrụ so mụ ada ahụta ya ka njọ mana ụfọdụ ndị ụka na-eche nọọ ihe ajọ ihe ha ma na-enwe dị iche n'etiti omenala na ịgọ mmụọ nke bụ eziokwu bụ na ndị ụka na-aghọtachie ha na-aghọtachie asị na ya bụ ihe rịrị arụ na ya bụ ihe rịrị arụ mara ọ bụ ashị bikọsi na ihe ejirimara ndị ka a na-eme ya na ọ bụghị arụ. Yes, so ana m ekene ndị na-atụ anya ịfụkwana tata ndị na-atụ anya ịfụ na tata ihe ndị ha anaghị eme ị na-atụ anya expectations. Anyị na-atacha ya aka na-achị Enugu steeti ebe a anyị mana ọ ga-abịa ebe a because ọ ga-abịa ma and ihe anyị na-eme na-adị ya mma. Ekene dị Chineke fọwa afọ anyị ọ na-eburu abụchi anyị agụ ọ bụ ebe onye kpetara ihe n'ụwa kwụsị ikwu ike a na-eme ekwe ka ihe esile ike agbanya mee ihe ndị be anyị agbakọta kwụkọrịta ụwa anyị ndị na-atachara na ama m somebody hụrụ nwunye ya ebe n'ụwa na nke last year ọ bụ ihe abụcha advantage ya
ndị chiche ebe dị iche iche natacha abịa ka ekirie mmanwụ a na-ahụkarịta ya na-amata nwanne ya na-amata ndị o tere aka ịhụdobere hụcha ha no yes ejikọ obi ọnụ eme ọtago so ekele dị Chineke. Thank you very much, sir. Biko kwasara Yohaneze onye Igbo. Okay, afọ m bụ Engineer Romanus Ifeanyi Ani. Yes. Dịka nchịkọba na nkwado mmemme asị dị, kedu ihe ị na-eme ebe a tata? Ị na-anya ịfụ dịka m kwubogoro oge m na-ekwu okwu a sị na-egosi nwata awọ n'ikpo mgbume ị na-arụrụ ya aka ị na-anya n'ihe nji n'aka ọmụwa bụ in charge of microphone as the MC ọmụwa ga-akọdineti ha na-eme ebe ata site n'ọnụ okwu. Ndekwana ya anyị na-atụkwa n'anya anyị hụkwanụ taadịla na ya bụ cultural festival maka ndị na-abụọ ndị Akegbe na-abịa gahụ vidiyo anụ a kedu ha ga na-atụ anya ifo ị na-anya si na ndị be anyị na-ekwu oge gboo na ijebe ugwu nna ji bụ ohude nkike and ejikwasịkwa na unu eme ebe another one bụ ugwu nna ji in question bụ the one of the richest person then na Akegbe rụtara unu enu. So over the years 2nd of January every year has been an annual event in Akegbe whereby friends of Akegbe, the neighboring community within Akegbe, na there to honor Akegbe maka na Akegbe na-eme their cultural festival. We want to display our culture, we want to reunite our culture for the upcoming generation. Ine ihu na mmanwụ dị iche iche eji mara Akegbe, eji mara Igbo in particular. Ọ bụrụ na asị mmanwụ niile dị na Akegbe bịara ebe a mmanwụ ga-akarị mmadụ mana for security reasons and can we control crowd for order I will see carry restricted because of the caliber of people na Abeba because governor and his entourage ga Abeba governor na abịa bịa ọka ga-abịa kwata so na abịa every year ọka ga-abịa kwa ebe ata anyị na-atụ anya na ọ ga-abịa and he must come yes ọ ga-abịa ya oh my goodness uru a na-abara Akegbe cannot be overemphasized in the sense that na on at this particular point because so many of us I want to tell you in confidence now so many under Akegbe because of this cultural festival for why because I know an avenue to bring girls and men together. Imachara mandi Akegbe Jiego, you see them in their numbers. And they were wanted order to do it in that way. Now I consolidated their relationship with Akegbe. Ina ifu mandi igwe na abia no open na abia. Ndi mari igwe gasigede fu ihe obodo igwe ha na-eme. And I want to tell you again now, ụfọdụ na-eji maka this cultural fiesta na anata every year. Mande anata na December, geji maka this cultural fiesta nata na January. So you see so many of them today. Yeah. Yes, all here baruru. Yes. Thank you very much. Oh my, you're welcome. I na-ekene kwuru maka ya bụ nchọpụta n'ihe oyoyo. Ana ma m na mgbe ya ga-abịa n'isi njedebe na onye ọbụla ga-awọchi ha ga-asị ka emerikwe ya ọzọ. Every year a ga na-adịkwa na-ewepụ nke adịrọ mma na-atinyekwe nke ọzọ. Dịka unu na-enyocha ihe niile biko ka onye nwe anyị gọzie unu. Gbaa unu ume n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Thank you. Ndị Kazma Media Group ndị oyoyo. Ko ndị na-awọchi ihe oyoyo a na-ewetara unu aka ndị Kazma Video Concepts ha bụ ndị ga-enyere gị aka mepụta mmemme gị ọpụ iche ị na-agba nkwụ ị na-anụ nwaanyị ị na-eme ihe omenala ị na-akwụ ozu ị na-echi echichi ọ bụrụ na ị kpọtụrụ Kazma Video Coverage ha ga-enye aka mee ya ọpụta ihe ị ga-ala ekekwe ya anyị na-asị ka anyị na-awa ochie ka anyị wetakwa anyị ga-eji wee mee nke anyị n'aha Jizọs. Thank you very much. You are welcome. Akegbe ji buru na ha ga-asọ isi eke agba ka anyị mere ụwa anyị ha anyị mara eme. Ọkwa February anyị na-abụ Ngeneban Festus anyị aka anụnwa ka dịba yi ọfụta igwe ọhụma ọhụma anyị etinye ohu n'ọhụ ọzọ. Anyị na-anabata ezigbo okwu nwanne anyị nwoke ya bụ executive chairman of the Kano West local government Honorable Ikechukwu Henry Okowa, the stomach infrastructural chairman of Zero Holy Kuno na Kano West ọbụkwa na Edimo Heritage Global nwoke ndị ori ya na-achị apụchaga ụgba anyị na-ekele anyị na-asị nnọọ anyị na-ekele honorable organizer
organizer anyị na-asịrị nnọọ esi ọnụ ndị ọ bụ ndị Akegbe jibiri ndị ọ bụ ihe Akegbe na-echu ụra ndị ekwere ihe ebe ha dịrị ha nke Akegbe ha harị nke ebe ha ha dịka nwaanyị ọ ga-agbara ọrụ chi ebe ahụ ọrụ ọchịnye ga-edere nkechi ha maka ọ ga-ekwukere nwunye ya na nke ọzọ. They reach China showing now. They reach, we are refreshing day by day. We are refreshing hour by hour. China showing now. For here, we mara I for did I have about Christmas? And on a pocket one day, my the use. Yes. They reach China showing now. Happy New Year. They reach global. Because special announcement. I don't know what everything here. He can the nugget what you wear. I'm sure. Because as in my announcement, specifically for His Excellency and His Entourage. And I can't be about Makanda Akegbe and the Bai. No more can one need to Kureben. I get to run to Kirima. Jane, none. Thank you. You're welcome. I'm so happy because now I'm about 2 years and I've been here. So just I'm surprised. Or getting a message, Susan had an amazing tools very well. I'm so happy. I like them the same. I can't go for a joke. I so my mom was for long. So I so then the Zulu open a bob no Yahanokwa. Habaroso na Ali, I made your mom and another woman because what I made you of what you made the man. Manakita one and make out a man didn't for years. You got who they don't know. Naked, Matata. So thank you very much. Thank you so much. Thank you. I make a governor. I support I so they can culture before you have to tell them, I don't know. I imagine the buy next year. In fact, I'm half I wonder why I get more. I got support. Come on, I support. Thank you very much. I think I have to Thank you very much. I got zero Nine.
Yes. Biko ọmọba niile bịara mmemme a biko ya batara n'mmemme na grand ozugbo ozugbo. Nwa niile na-eji mee gị ka na-eji ọgbọ ọ bịala bụkwara akọ ọgwụ. Okay. Yes. Hard oil. Yes, and then you go Daalụ afọ m bụ Honorable Wezoko Obodo mana ejiri m mbụ Sinkodo tụọ bụ chairman cultural committee na-ahazi mmemme a na-eme taa. Ọkwa ya bụ ihe ọdịnihu ya na-ahụ ọ bụghị hearsay onye ọbụla nọ na-arị na kịta fụ ka na-ahụ n'anya hụ na ọnụ ihe obodo ji na-akwadowe every second a na-look forward to it na-asị ike ọ ga-abịakwa ga-emekwe fụ na crowd na-arịa na-ejuwe gị o tegokwa ka ebe 2012 2013 site ka ebido na-eme ya every second January of every year. Anyị ji eme ndị ụmụaka bụ anyị nata ndị bụ anyị nata obi ahụ wee nkiri ụmụaka anata bịa marụ kọlchọ ndị be ha obodo ha si wee bịa. Eziokwu uru ọ na-aba karịrị akarị ihe njisi na ọ karịrị akarị bụ na ifugo n'anya na-arị na efu ụmụaka juru ebe niile ka ha si juru ebe niile na-ekiri ya bụ ihe nkiri bụrụkwa onye dị mma ị na-akpọkọta obodo niile ọnụ. The whole villages nọ na Akegbe bụ ihe na-participate na ihe a nwanne ewere mmadụ nwanne ewe ndị dafụbe nwanne ha anya for many years na ebe anụ ka ha ga-anọfụ nwanne ha so uru ọ na-aba karịrị a na-look forward to it. Ụmụaka na-abịa kirie mmanwụ wee mee obi aghụrị mara ụmụnne na ụmụnne amara onwe ha fụ onwe ha n'anya. Yes, ma ndị ga-afụ di ma ndị ga-afụ nwunye so uru ọ na-aba karịrị akarị. Na nkwado ma bụ na nhazi ya were ihe nnọchi ụzọ ya na-akpọ challenges unu na-ewegasị ịma na ihe ọbụla nwere advantage nwere disadvantage. So challenges anyị na-enwe bụ ịfụga na ha bụ nnukwu mmemme ka ọ bụ nnukwu mmemme bụ ego eji akwado ya ọ bụrụ obere ego anọ nwa afọ anyị na sponsor ka ya bụ ile abụcha na agụ then gọvanọ anyị kwa bụ ezigbo gọvanọ na-abụ ọnọkọtakwa onyekwa anyị mgbamume sponsọkwara anyị ya ma igweghasị ya na-ekwe ha chọrọ ime so ya bụ major challenges and ọzọkwa bụ ikpokọta ịmara management of crowd dị ọbụrụ obere ihe ikpokọta ndị mmadụ ọnụ adịrọ izu ya bụ ụmụ challenges anyị ya bụ mmemme owere ọ na-asọ nsọ odo ya na-asọ nsọ because na efu m ụmụ nwaanyị na ya ma ndị abụrụ ndị be anyị na ya ma ndị Hausa ma ndị Yoruba ndị esi obodo dị iche iche abịa ekiri so ya na-asọ nsọ bụ onye na-abaghọrọ anyị mmọnwụ ama njewe na saịdị ebe mmọnwụ anyị si apụta ọ ga-akwanyere anyị ugwu na nke ahụ mana ọ bụrụ ịbịa kiri ma onye ọbụla nwere ohere wee right ịbịa kiri ma nwoke ma nwaanyị ma onye ọcha ma onye Yoruba ma onye Hausa bụrụ ya ọ na-asọ nsọ. Anyị na-atụ anya ịfụta gbagotekwe anyị na-atụ anya ịfụta ata bụ enwere nnukwu mmọnwụ ga-apụta taa bụ ehi na ọdụm ọ pụtara n'afọ tata nke a bụzi ọ ga-apụta na arena and gọvanọ anyị bụ the distinguished guest bụ onye ọbịa pụrụ iche a ga-afụkwa tata ọ na-abịara anyị ya nna ma ụmụ na-akwanyere ụmụ ya ugwu anyị na-akwanyekwere ya anyị kpọrọ anya ya ọ bịa so anyị na-atụ anya ya
ọ ga-abịakwa nọnyere anyị na mmemme nke tata n'oge na-adịghị anya. Thank you very much. Yes, sir. My name is Aloysius. Okay. I was invited here today to come and watch the tradition. And everything is okay. So how do you feel about the entire event? How do you feel about this whole cultural festival? Yeah, everything was okay. It was my first time to witness this kind of event, and it was nice. Okay. Do you have any expectations for today? I was invited, and everything here was excellent. And I love the people because I'm a visitor, and they welcome me very good. So I like the event. Do you think that culture, cultural displays, cultural festivals have any significance or importance for society at large? Yeah, it is very important because we have to bring our tradition back to our land so that the young ones can copy our new generation of life. Thank you very much. Thank you for your time. Chief Anthony Ifeatuko, a retired deputy superintendent. I'm a senior citizen. Okay, sir. Ladies and gentlemen, this is the arrival okay. Yeah, of Right Honorable culture be here to Malo. And onye ọbụla wepụtara culture emere ka amara ya. Ọ bụrụ na ana mmụọ bụ culture. Yes. Ọ bụ na dị nri a na-eri ejikwa ama ndị obodo mmadụ si na akwa a na-eyi. Ọ bụchakwa part of culture. But nke a dị unique in the sense that it's set aside a day for people to know about this culture. Yes. Yes. And all the important to sustain that culture. Yes. This is because of the invitation on where 2021 edition. and my own advice became other peaceful, so that other peaceful. Especially the state government. Yes. I did sociology in university. Yes. Culture is to identify from where you come from. Exactly. Simple. Yes, and not religion. No, not religion. Because for Nigeria, I can also say that's a misconception. Yes, that's a misconception. Yes. All right. Thank you very much. You're welcome. Yeah, thank You're you. welcome. Onowu na Ghana, Onowu na Enugu State, Onowu, you are still welcome. Thank you, Honorable Felix Akegbe, for standing in for me. It is not easy. Joshua Mogo Okizuzu, Right Honorable Chief John Obodo, John Enach, the Deputy Chairman of Nkano West Local Government, Joshua Morgan and so on. Happy New Year. Up and down. Bless you. Yes, sir. Yes, everybody. Everybody and so on. We can hear now try it. Happy New Year, madam. I don't know.
Spasa akwụkwọ mbụ saspa ihe mbụbụ emekwe. Anyị na-anabata Chief Oyekachi Aniago, working as a man. Omeroha anyị na-asị gị nnọọ. Omeroha teje nnọọ n'ụba anyị. Anyị na-ekele gị n'ọdịnizi. Anyị na-anabata the town union president Atako autonomous community. Anyị ri n'igwe anyị na-asị gị nnọọ. Esio ọ ga-abara gị. A seasoned administrator, an engineer, a banker, a formator, CEO, really hails. Chief Engineer Josie Okechukwu Omeroha, anyị na-asị gị nnọọ onye nke anyị. Esio ndị a ga-ekene akarịa. Anyị na-ekene Olotus Organization Sylvanus. Ama no Frank ne maka ama m na mbakwa nso ewere ihe na-eso. Onye na-eji ụmụ ọkwụ nye nchema. Yes. Akanabata BPO Central Police Station CPS. Yes, sir. Yes. Yes. Our improvement. Our improvement can do. Yes, sir. Good idea. I said no. Yes, if you go to the prime mover, the man that draws crowd, the man that sets a pace and others will follow. The man that says and people respond with alacrity. Here His Excellency, Right Honorable Dr. Lawrence Ifeanyi Ugwu, Gurus, Aina Nabate, in a couple of minutes from now, is going to step his foot here. And in a laudable ovation, we are going to welcome him. Every 2nd of January, every day, that he must spend time with Akegbe Ugwu, that he must spend time with the thick and touch of Nkana, he must spend time with thick and touch of people that matters, as far as politics is concerned. So on that note, please, may we welcome His Excellency, Right Honorable Dr. Lawrence Ifeanyi Ugwu, the Executive Governor of Enugu State. Yes, sir. I am over here. We're not sharing more. Today, the 2nd day of January 2021, in our cultural fiesta, for this annual, and everyone's making him friends. Give him what he takes in light in green. I shall hear more. I say no. I say welcome. I say appreciate. Your Excellency, you are most welcome. Yes. In a handshake with a member representing Kano East and Kano West, as you remember. Close on the right hand of the Lord Aniago. I say no. The deputy mayor, he came down and took a tax. Excellency, I don't say no. I don't say a question.
Igbo Kekai, number of COVID-19. We must give you what you take delight in seeing. We must give you what pleases your mind. We must give you what you like most. I don't say them more. I make it over. The bonus. Please, we are taught to remove it. Yes. In a exemplary with Akegbe the second, one chatting with His Excellency. Odurisi, Akegbe Greatest go Hude Kike, Igbo never na. Ida cultural face and Akegbe go Hude Kike. He makes such contact with His Excellency. Another Hude Kike. His Excellency, I know Kenyan. His Excellency is meant to go round. Yes. To appreciate our people before we commence the occasion. His Excellency is going on now. He cannot tell rules. Everybody knows that we are not super rules. It's easy. Everybody remember the first time. Even rules one-on-one. Everybody remember the first time. Even a close contact. To stay in the same arena. It's rules. Who is I making you? Who is I making you? Who is your name? Yes. You can watch Honorable the pharmacist in a distance admiring the governor. You take delight seeing that people is championing him. You take delight seeing that people are admiring him. With a social distance. Yes, because animal will not get to level in their chronological order. Akayaga is working. Everyone is the best. Yes, sir. Everyone is the best. Akinekene, His Royal Highness. Igbo Ignatius Ugwu, Igbo Ina Seven now. Magic movie, magic money. To thank our people for coming out. Yes, I am showing more. I know to know all the reason. Here's what we did the second. We come around we come when they do all the reason. Yes. Because I got taken national anthem. I will declare the occasion officially open. Please, while we are still standing, please may we call on our Chief Stephen Aniago for an opening prayers because
ghara ọgbakọ anyị n'oge ofufe n'ụwa lefee n'aka Chineke n'ofu ụzọ n'azụ. Anyị ekpee n'aha Jizọs. Anyị na-ekele gị dịka ị duoro anyị n'Enugu steeti na Naịjirịa n'agbanyeghị nsogbu niile nke chere 2020 n'iru, including COVID-19. Mana ikwe ka o rute anyị aka, ikwe ka ọ hụ anyị, ikwe ka 2020 hụ njedebe anyị, kama na anyị hụrụ njedebe 2020. Anyị siri eze n'igwe nara ekene nara mbụ n'ele n'aha Jizọs. Onye nwe m, mgbe onye ọ masịrị idibeta anyị na 2021, adị ụbọchị tata bụ ụbọchị akara aka na Akegbe Ugwu. Ụbọchị ụmụ Akegbe Ugwu na-eji enwe ọgbakọ iji gosi ka omenala be ha si wee doo. Anyị na-ekele gị n'isi aka na-achị Enugu steeti, onye Chineke jikọrọ ya na ndị Akegbe ọnụ, onye na-abịa n'arọ niile ọbịa nọnyere ndị Akegbe Ugwu iji gosi na mmetụta nke nwanne na-adị mma. Chineke anyị na-ekele gị n'isi ya, na-ekele gị n'isi ya na ezinụlọ ya, dịka inyewere ahụ isi ike ya ndụ ma nyekwezi amamihe, dịka ị na-edu ya ma na-eche ya nke ka nke na the second COVID-19 Enugu steeti ịka na-ezere ya Enugu. Chukwu anyị na-ekele gị, anyị na-akpọrọ gị isi ala na-asị gị riwe otuto n'aha Jizọs. Anyị maara na ihe ọbụla a tinyere n'aka adịghị nchara nke ọ na-eri mperi. A tinyere gị Enugu steeti n'aka, ebe Enugu nọ n'aka, anyị enweghị nkorofu obi, enweghị ihe ọbụla ga-eme Enugu, maka anyị maara na ihe dịghị n'aka ada agba ụtọ nke ọ na-agba nchara. Adị nke ime eluigwe ya mere n'oge ahụ dị ka nke a, anyị arara mmemme a ga-eme ebe a tata tinye gị n'aka na ihe ọgba aghara ọbụla agaghị adị ebe a, na nwanne anyị nwoke na nna anyị nke na-achị Enugu steeti ya na ndị ya na-eso wee na-achị Enugu steeti ji wee bịa ebe a, na mgbe a ga-anọ ebe a na a ga-anọ n'udo, mgbe a ga-ana a ga-anakwazi n'udo, na anyị ọbụ ndị ha bịa na be ha anyị ga-anọ n'udo, udo ga na-achị n'ime ndụ anyị. Adị nke ime eluigwe anyị yọrọ ihe ndị a na ihe ndị ọzọ nke anyị na-enweghị ike icheta ugbu a, mana ị maara mkpa anyị karịa ọka ọ ga-akpa anyị yọrọ ma kwere na ọ ga-adịrị anyị ụta n'aha Jizọs bụ onye nwe anyị. Amen. Thank you, Jesus. N'afọ nna ịmanya ndị a na-akwadowo nchichi night na-ekpere ha dị egbu egbu. Biko ihe eji ana michi Honorable Uwezoke Obodo for official presentation of kola nut to His Royal Highness Igwe Ignatius Ugwu Eze Chikwadoro for an onward presentation to His Excellency Makana Ebebu Ezigbote onye ọbịa anyị were by. Yes. Igwe ga-apara ọjị jee pee ya annukwute onye ọbịa anyị were. Wee sie na ihe bụ ọjị anyị ga-anabata anyị, maka na ezigbo ihe onye Igbo ji anabata onye ọbịa bụ ọjị. Your Highness, ị ga-ewere mic wee nye His Excellency. Your Excellency, anyị na-asị gị nnọọ, anyị were ọjị n'Igbo. Okay. MC Nolin Najona, our representative. Chukwudi Nnaji, onye chiri echichi n'uru ka otu wee reze. Asọbasị. Orlando, on the way, you up. Okay.
Akegbe Ugwu Ugwu Chineke biko anyị na-akpọku na mmemme nke a ahụ nọ ịbụ Chineke na-arụ ekpere anyị kpere ekpere anyị hụkwa ahụ nọ anyị abịakwakwa na ahụ nke a anyị si biko mmemme anyị bịara ime ọ bụ ihe nrụwa ama ọ bụ ihe ndị mụtara anyị na-eme ọ bụ ihe eji mere anyị ihe anyị gara ime anyị si biko ka igoro anyị ụzọ gbere anyị azụ ya aka mmemme anyị na-eme bụrụ ihe ịkwadoro anyị si biko ndị niile bịara maka mmemme a ya idowe ha nsọ anyị si biko anyị na-akụkwa ọhụrụ ga-atakwa anyị na-akụkọ ọbụla anyị na-ekpere anyị na-ekele Chineke idore anyị ndụ na-abịara anyị mmemme ka ahụ ka ahụ anyị si biko nke a ga-emere biko ndị ọzọ niile bịara maka mmemme a Chineke ị ga-eme anyị anọkọ mee ya n'udo duru onye ọbụla na-abịa dị iche iche ihe ka anyị na-ya saskaịbụ onye nwanyị Igwe Ezechukwu biko ndị ọzọ ji ọjị chi ọhụụ soro ibe ri mgbe anyị na-agụ ọgụ ọjị ohu na okpotokpo nwa nka nwere batara Honorable Chief Evaristus Nnaji Obe Ngene udo anyị na-achọghị nnọọ ishio biko ihe niile nọ n'ụhụ fụtara n'orie na omume ma agbawa biko in the order maka na si na ozugbo ndị ọkanga Abraham Johnson ihe mmadụ apụta n'ọhụ bụ egwugwu eyi bene ize n'ọkakwa aga na-akpe n'ahụrụ yesu ndị mmadụ na ọ bụrụ na ọ bụrụ ihe dịka ọdachi na-adara onye ukwu adara onye nta na nwanne anyị nwoke ezigbo mmadụ ya bụ
Church Nigeria, the permanent secretary, Power, Yabuchi Akoha, you would have been here in person, Manobo Opachikare, Manobo is present, and his addition is represented. Oh man, also for support the hand, amen. Also, I know the question, because every water Mawai Kanino, my mother, nature of the mother, but I never know trouble. I cannot get line by line. The governor letter of mother, a governor letter of mother, kind of clear. Yes, sir, no matter. Every country, never push you up country. Hey, Hugo. Ewewe. Ọdụbaya bụ n'Igbo. Ọkụkụ niile atụ ọfụfụ mkpụcha ọnụ. Isi n'ozu ọgbụgbọ okiti mfukwe oyibo olu. Place, all that follows. Yes, sir. On top of the around. See in admiration. Always be best. Very calm. Watching. Diligently. Akegbe Ugwu. Akegbe Ugwu. I know more on our flying over. Just watch it. Here the youths. Totally. Question from the youth. One more youth, but I'm very welcome. I'm not the middle one. The one you also do can never go to me. You know. Hey, here me. All the journey. Each other met to mama. Precisely in the one. And you know that. Yes, sir. SSA, oil and gas. Appreciate you there. Money no worry. Your Excellency, this one stands for justice. Makije kwa mkopo na huwa yeke chire chiseke. Oma hajia, oma hamne, oma hawane. Obebiye you must stand. Money no be very significant. I know we're under to no one in here. Obeying Guajo. Where is your highness? Every easy. Ijoro is on a panel. Ijoro Muna wherever. Where in the Ibora. Everyone. Here we Ijoro. Oma lego guajo ni kara futere ogu. Anumani ona aba. Echebe yubiam. Anumani ona aba. Ulehi. Abi cheru ma lego wangere. Ikara futere ogu. Where we started and where we are. Entertainment. Before Nukumo Ijele. I know all the culture diversified. Culture diversified. Humanitarian level, Akegbe, Otaga Abata. Yes. All the Nigerian level of Abata. Ugo, that masquerade all
Yes. Get back, please. And get back. Amen. And get back. Because and get back. You go be a number. You go be a number. Excellency, listen. You go be a number.
Yes, you. That is Yes, sir. Yes, sir. Yes. Yes, sir. Yes, sir. Governor said go the signal. Yes, sir. I can't even have that. Yes, sir. How do you want to pray? I got boss, you know what? You know what? Yes, sir. Yeah, not today. Oh my goodness. Michael Lese. What kind of reunion now? Happy New Year, Happy New Year. The youngest youth leader in Kekano West. Happy New Year. City. I'm of the world. Yes, sir. Yes, sir. I make a little but today, all these masquerade are here. Probably by next year, we are going to diversify and put some adjustment. His Excellency also will be there. Or the reason I make it. Is done Omelazu. Obrika Bawa. Yes. Eyi na esechi ọ ga-afụta any moment from now. Biko e were ma na-eji ọgbọ ọ maara ma ada arụma. Yes. Danger. Eyi afụta.
Association.
with people. Person can live outside the bed and watch you on your head. And the Kurani Nova and the NIA Scandal. Every able to pursue everyone and kill eleven. Senator, because to fry in that no, when they chill Panaka or below man, let's show. Also, every time come on, which are the thing. Every cabo. Hey, I don't know no. The youngest leader, Bawa Oyeze, SSA Oil and Gas, Shikobo, Oyeze, Oil leader, Nasolando, Omoroha. Working as a man, Omeroha, Injury, Iyaboko, Obebo, Iyaboko with the last, Obrahana, and then woman. Because I make a provision. We made that place very comfortable. That no will have something to go with. And the previous year, he got joined Honorable Felix Okeke. If you go to him, he will direct you and give you the tapes of the previous year. Nakins. Hey. Iyabo. Wáyọ̀. Ọ̀bìjọ́ ìmọ̀ àgọ́. Ugbo ẹ̀kọ́mọ́ fitere egwu. Africa, Akegbe Ugwu, SSA Oil and Gas, Shikobo, yes sir, Emeka Onam, Alhaji, Ubandawa. Ubandawa. Honorable Felix Okeke, please can we see information? Alhaji Ubandawa. Okeke Felix. Maumere. Of the appreciating.
Yes, sir. All right, the best. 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 Happy New Year. Support, it gives us the zeal, it gives us the enthusiasm. Hey, yenawa koza puta. Yes, so Oshimori one. What I am sure the number. Okay. Obele one eba gumbo. Yes, Dayan. Okay. Yes. Ijera amagunobo. Yes. Video. Right on, I will love you and I'm going to appreciate. I'm okay for the world. Yes. Yes, the ambassador of excellence, the ambassador of excellence, I don't say no. That's not tired. Yes. General culture, moral tradition. Ekudena samaruma, matoma rebu amurana.
Thank you. Thank you. And then also I appreciate it because to be the other okay to me. And then also is okay. And then also phone Kushanu. Because then also phone because James I make a name. I am sure of more. Because Kia, so that we do some narrative, please. Biko Gabano. Yes. Epoko. Yes, Biko. Don't know your people. Yes, I can I na speak on the Morjona na Humaya, the Kagavana, and also Gagavazileba Meritent. Yes, Ebe I Gano Humaya, I can Your Excellency, thank you for being there with us. I can Your Excellency, yes. Thank you. Yes. Yes. Amen. 82 weeks are 82 weeks. Yes. You got you. Yes, sir. Yes.
Yes. Enrich global stomach infrastructure, of course, and as the richest councillor, the richest councillor, the richest councillor, the richest councillor. The richest councillor, I am raising the bar. Yes. Double. Yes, Yeah.